Ị sị gịnị mere? Adị m akwụ ifu this POS, ego m ya 500, adị m akwụsị 500. Onye nsi lie nsi kịtịkpa gbagbuo gị. I wish you the same. This man, you have to have capacity. Onye ngwa nye 500. Adị m akwụsị 500. Ị sị gịnị mere? Adị m akwụ ifu this POS, ego m ya 500, adị m akwụsị 500. Onye nsi lie nsi kịtịkpa gbagbuo gị. I wish you the same. Onye si gị lie nsi nye 500. Bulu galọn gị, si ebe a pụọ. Adị m akwụ 500. Ọ gịnị ego ya karịa 500? Nigeria Wait, is what time this kind of sense now? No be wetin na the amount wey I wan take you give me now. You go come beat me. I go beat you. Onye nye m 500 naira. My POS no dey pay 500. Carry this thing, come for here. You no give me 500, m buru your POS now, nwa lie My lie. POS onye kiri. Your POS. Oga, bulu galọn ya, brother na si shop m pụọ. Adị m akwụsị 500. Every day five ifela na-emekwa gị. Ifele megbuo gị. Ifela na-emekwa gị. Ifele megbuo gị. Kee ka ọ dị. Na-eke ị nọ lie nsi. Si ebe a pụọ. Lie nsi kịtịkpa gbagbuo. I wish you the same. Ife nna chi were ka mma ahụ dịrọ. Ọ Adị m enye 500. Ị ga-enye 500 n'ebe a now now. Ị ga-enye 500. Bulu ifela gị si ebe a pụọ. Brother Nnamdi, pụọ shop m. Atarọ m gị now. Anụmata Ọ bụrụ fault gị. Ọkwa eweche POS everywhere here and Ka there. iru ndị Efu egwu bụ onwe m na achọtara m ime 500 n'aka gị. Kịtịkpa gbagbuo gị. I wish you the same. Lie nsi. Mee ka ọ dị broke man. Lee ka ọ dị. Poor man. Oke ọcha. Broke man. Lee ka ọ dị oke ọcha. Ị na-acha ka don't worry. I will galvanize you. Onye ala. Ị na-ayị ala.